onye bụ amalụ amalụ, ego onye bụ amalụ ofeke ofenye isi n'ọfịa. Yemelive Nicolobia, Yemelive Nicolobia, Manonanka, Monica Marade Ware Mamma, okay, no, Babatari, Iriga, no, Jetim, Ibaika. I am Balabini, I agree, young man, okay, not easy and easy, I agree, young man. I call the MS police. Oji we mesumo, o mesumo ni manelo ane, anyige mesumo, aya we mesumo, uto kama wogo. Wogele ae, danulo no mawogo kama anyige mamono. Wogoda malive me, yechikai baya no toto noza noza. Uluni bo me bunamo, ibo me bunamo, nejuke mafanaka. Onye medike ya jidekwe n'ọkwanaka, ọ ga-abụla Hollywood ya, anyị ebula ọkọna. Iwewe ebule n'oge ejikwe n'ọkwanaka. Ogene nwa ga-ana na-ekwu, ogene nwa ga-ana na-ekwu, ogene nwa ga-ana na-ekwu n'eke n'ido. Anyị ga-esu mgbalagwa emesuo na nwụ. Anyị ga-ebula ose na-ahụ mmanwụ n'anya, emeka nne m osiri m nga ewu ugbo. Commission okeke bụ ya gụkwụ n'osodi eme. Commissioner okeke. Icon melie. Magadali Janova igiriga na mụ n'onye ejiri mmanwụ. Ndị icon olo. Nwanyị na-egbakwa na nwa ṅụrụ. The festival of the masquerades. It's overwhelming. The crowd is tremendous. Unexpected crowd. Just packed. And the masquerades are numerous and everything is great. The festival is fantastic, full of people, full of masquerades, maintaining our culture, promoting our, remembering of our ancestors. Danulo no mawo
n'ụzọ olu n'igbo mebu na mụ igbo mebu na mụ na-ejide m ọfọ n'aka onye mebe ibe ya jidekwe n'ọfọ n'aka ọ ga-ahụ n'oli udo ya anyị ebula ọfọ n'aka igbo mebu na mụ na-ejide m ọfọ n'aka ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu n'eke n'igbo anyị ga-esu mgbalago emesuo na anwụ anyị ga-ebula ose na ahụ mmanwụ n'anya emeka nne m osiri m nga ewu kọmishọn okeke bụ onye akwụkwọ n'oso dị eme kọmishọn okeke aikọn melie magadali jenụwa igiriga na ahụ n'onye ejiri mmanwụ ndị aikọn olo nwanyị na-ebekwasị na nwa ṅụrụ ya azụ ara nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe iwe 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 ubara mbara mba nwa mmadụ bambara mbara mbara uwere uwere uwe egwu na-aba n'ụkwa egwu na-aba n'ụkwa nwakwa n'ụkwa na-etigwa egwu mgbọ egwu na-aba n'ụkwa aja egwu bekede obekede obodo agbara ọsọ na-agba mmọnwụ anyị ga-esu mgbalagwa emesuo na anwụ anyị ga-eburu ose na-ahụ mmanwụ n'anya emega nne m osiri m ngọ ewuru m aikọn ijele mmanwụ ekwere nka ijele mmanwụ ekwere nka aikọn nwa mama ka ije ka anyị na o ijele ebe mmanwụ soro ijele na ndị otiti na-eti ndị ọyọrọ n'ayọ ọgba na anyị na-eme na mmadụ ababa apịtị mba imelibe n'ikolobịa mmanwụ imelibe n'ikolobịa ọbọlụ na nka onye na-amarazi gwaliba mmanwụ aikọn na mgbakọta n'ije n'ọbara igiriga na-amụ n'onye etiri mmanwụ ndị aikọn olo ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu n'eke n'ibo yemelibe n'ikolobịa mmanwụ yemelibe n'ikolobịa mmanwụ na nka onye ka mara ọdị nwere ma mmanwụ okeke nọ mgbakọta n'ije n'ọbara igiriga na-amụ n'onye etiri mmanwụ ịgba ike onye mebe ibe ya jidekwe n'ọfọ n'aka ọ ga-ahụ n'oli udo ya anyị ebula ọfọ n'aka iwere ebula n'oge ejikwe n'ọfọ n'aka ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu n'eke n'igbo anyị ga-esu mgbalago emesuo na anwụ anyị ga-ebula ose na ahụ mmanwụ
n'anya emeka nne m osiri m nga ewuru Commission Okeke bụ onye agụkwụ n'oso dị eme. Kọmishọna Okeke Icon Melie Magadali Jenụwa igiriga na amụ n'onye etiri ndị Icon olo nwanyị na-ebekwasị na nwa ṅụrụ ya azụ ara. nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe Mbara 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 ụba mbara mbara mbara. iwe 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 ụbara mbara mba nwa mmadụ ụba mbara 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 Ikpeazụ ego onye bụ ọmalụ amalụ. ego onye bụ ọmalụ amalụ ego onye bụ ọmalụ ofeke ofenye isi n'ọfịa Onye mere ibe n'ikolobịa manwụ. onye mere iwe n'ikolobịa manụ na nka Ọdịka mara ọdịwarị ma manwụ. Okeke nọ Gbakọtara ije nọ na igiriga na amụ n'onye etiri mmanwụ ịgba ike ahịa mbalabụini. ayagịrị ya mmanwụ oke nọ n'iwe dị ya n'isi ayagịrị ya mmanwụ Icon na-emesuo polisi. o ji wee mesuo m o mesuo mụ na Emmanuel nwanne anyị ga-emesuo ahụ ọ ga-agwa emesuo were ụtụtụ agbawa obodo mkpụrụ nwegere ha ei danụlọnụ mmanwụ ogologo ma nwaanyị ga-enwe mmanwụ obodo amara ibe mee echi ka ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ Olu na Igbo mebu na mụ. ibe bụ na ebe ọ na-ejide m ọfọ n'aka onye emebe ike ya jidekwe n'ọfọ n'aka ọ ga-ahụ n'oli udo ya anyị ebula ọfọ n'aka ibe bụ na ebe ọ na-ejide m ọfọ n'aka Ogene nwa ga na na-ekwu. ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu n'eke n'igbo Anyị ga-esu mgbalago emesuo na nwụ. anyị ga-ebula ose na-ahụ mmanwụ n'anya emeka nne m osiri m nga ewuru Commission Okeke bụ onye agụkwụ n'oso dị eme. Kọmishọna Okeke Icon Melie Magadali Jenụwa igiriga na amụ n'onye etiri mmanwụ ndị Icon olo nwanyị na-ebekwasị na nwa ṅụrụ ya azụ ara. nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe Mbara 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 ụba mbara mbara mbara. iwe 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 ụbara mbara mba nwa mmadụ ụba mbara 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 Ikpeazụ ego onye bụ ọmalụ amalụ. ego onye bụ ọmalụ amalụ ego onye bụ ọmalụ ofeke ofenye isi n'ọfịa Onye mere ibe n'ikolobịa manwụ. onye mere iwe n'ikolobịa manụ na nka Ọdịka mara ọdịwarị ma manwụ. Okeke nọ Gbakọtara ije nọ na igiriga na amụ n'onye etiri mmanwụ ịgba ike ahịa mbalabụini. ayagịrị ya mmanwụ oke nọ n'iwe dị ya n'isi ayagịrị ya mmanwụ Icon na-emesuo polisi. o ji wee mesuo m o mesuo mụ na Emmanuel nwanne anyị ga-emesuo ahụ ọ ga-agwa emesuo were ụtụtụ agbawa obodo mkpụrụ nwegere ha ei danụlọnụ mmanwụ ogologo ma nwaanyị ga-enwe mmanwụ obodo amara ibe mee echi ka ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ Olu na Igbo mebu na mụ. ibe bụ na ebe ọ na-ejide m ọfọ n'aka onye emebe ike ya jidekwe n'ọfọ n'aka ọ ga-ahụ n'oli udo ya anyị ebula ọfọ n'aka ibe bụ na ebe ọ na-ejide m ọfọ n'aka Ogene nwa ga na na-ekwu. ogene nwa ga na na-ekwu ogene nwa ga na na-ekwu n'eke n'igbo Anyị ga-esu mgbalago emesuo na nwụ. anyị ga-ebula ose na-ahụ mmanwụ n'anya emeka nne m osiri m nga ewuru Commission Okeke bụ onye agụkwụ n'oso dị eme. Kọmishọna Okeke Icon Melie Magadali Jenụwa igiriga na amụ n'onye etiri mmanwụ ndị Icon olo nwanyị na-ebekwasị na nwa ṅụrụ ya azụ ara. nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe Mbara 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 ụba mbara mbara
iwe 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 ubara mbara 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 ipat egonye ba mala malo egonye ba mala malo egonye ba malo bego benyi sinafia Yemelive Nicolobia, Mamonanka, Monica Mara de Ware Mamma, okay, no, Papa Regina, Iligan, no, Netilima, Ibaika. I am Balabini, I agree, Yamman, okay, not ready and easy, I agree, Yamman. I call the MS police. Oji emesumo ni manelo wane anyige mesumo aya we mesumo kama wogo wegele ae danulo no mangolo kama wani kama wogo maribe me yechikai baya no toto noza uluni bo mebunamo ne jike mafanaka onye memegide ya jidekwe n'ọkwanaka ọ ga-abụ udo ya anyị ebula ọkwanaka iwere ebule n'oge ejikwe n'ọkwanaka ogene nwa ga-ana na-ekwu n'eke n'igbo anyị ga-esu mgbalagwa emesuo na nwụ anyị ga-ebula ose na ahụ mmanwụ n'anya emeka nne m osiri m nga egwu Commission okeke bụ nyagụkwu n'oso dị eme Commission okeke Icon melie Magadali Janova igiriga na mụ n'onye ejiri ndị Icon olo nwanyị na-ebakwasị na nwa ṅụrụ ya azụ ara nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe mbara iwe mbara nwa mmadụ mbara egonye ba malo bego benyi sinafia Yemelive Nicolobia, Mamonanka, Monica Mara de Ware Mamma, okay, no, Papa Regina, Iligan, no, Netilima, Ibaika. I am Balabini, I agree, Yamman, okay, not ready and easy, I agree, Yamman. I call the MS police. Oji emesumo ni manelo wane anyị ga-emesumo aya we mesumo kama wogo wegele ae danulo no mangolo kama nwanyị kama mmanụ obodo maribe me echikai baya no toto n'ụzọ olu ni igbo mebunamo na-ejikwe m ọfọ n'aka onye memegide ya jidekwe n'ọkwanaka ọ ga-abụ udo ya anyị ebula ọkwanaka iwere ebule n'oge ejikwe n'ọkwanaka ogene nwa ga-ana na-ekwu n'eke n'igbo anyị ga-esu mgbalagwa emesuo na nwụ anyị ga-ebula ose na ahụ mmanwụ n'anya emeka nne m osiri m nga egwu Commission okeke bụ nyagụkwu n'oso dị eme Commission okeke Icon melie Magadali Janova igiriga na mụ n'onye ejiri ndị Icon olo nwanyị na-ebakwasị na nwa ṅụrụ ya azụ ara nwoke dala ibi ọ bụ onye ṅụrụ ya azụ ibe mbara iwe mbara nwa mmadụ mbara
Yemelive Nicolobia, Yemelive Nicolobia, Mamonanka, Panicamara de Warema, okay, no, Papadari, Iriganam, no, Jetilim, Ibaika. Police. Oji we mesumo ni manelo ane anyige mesumo aya we mesumo no drama wo wegele ai danulo no mawolo gama wani gama ogoda malibe me yechigai baya no toto no za uluni bo me bunamo ne jige mafanaka onye medike ya jide kwena kwanaka aga unoli udo ya aye bula kona iwale bunano ne jide mafanaka ogene waga na neku neke nido anyi ke sumbala ko mesuo na hu anyi ke bulo se na hu mauna ne magande mozile munga Commission okeke bonyago kuno so dieme Commission okeke I come melie Magadali janova yigiliga na muno nyeti Ndi I konolo Wanya ne baba sina nwa ngoro ya zwara Moke dali bi abonye ngoro ya zibe Baram Iwe Baram Egonye ba malo bego benyi sinafia Yemelive Nicolobia, Mamonanka, Panicamara de Warema, okay, no, Papadari, Iriganam, no, Jetilim, Ibaika. Police. Oji we mesumo ni manelo ane anyige mesumo aya we mesumo no drama wo wegele ai danulo no mawolo gama wani gama ogoda malibe me yechikai baya no toto no za uluni bo me bunamo ne jige mafanaka onye medike ya jide kwena kwanaka aga unoli udo ya aye bula kona iwale bunano ne jide mafanaka ogene waga na neku neke nido anyige sumbala ko mesuo na hu anyige bulo se na hu mauna ne magande mozile munga Commission okeke bonyago kuno so dieme Commission okeke I come melie Magadali janova yigiliga na muno nyeti Ndi I konolo Wanya ne baba sina nwa ngoro ya zwara Moke dali bi abonye ngoro ya zibe Baram Iwe